Ndị be anyị ekene m unu. Afa m bụ Obinabo. O nwee nkata nchọ ka mụ na ụmụ nwaanyị ibe m kpa, ndị nne ibe m ka anyị kpaa gbasatara ihe a na-eme n'ụwa niile kịta anụnwa. Ebe o si wee wute m rinne bụ nke nkiliri na nso nso a, ebe nwaanyị ibe m, nne nwaanyị ibe m, nwa ya chọrọ iji wee mee ritual, chọọ igbu nwata nwaanyị ibe m. Nwee sị ka anyị tụke n'elu ihe a, ka anyị mara etu anyị ga-esi wee mee ka ọ dị mma, o si anyị n'aka ka ọ nọọ ihe anyị chekwudere n'ụwa ọgwụgwụ oge na ụmụ ọgwụgwụ oge anyị mụsị. Isikwa m kwuo, o nwere ebe ọlụ dịrị anyị bụ ndị nne, ka onye kpụrụ onwe ya, onye nne ga-esi wee nọdị ụdị oge anya na nwa gị ada alụ olu oyibo, nwa gị enwere ebe ọ kpọwara shop, nwa gị eye isi buru bata, nwa gị eburu moto ọfụ bata, ị na-etu ya afa, ịjụkwara ya kedu ife ọ na-alụ, kedu ife ọ na-alụ, kedu ebe shop ya dị, kedu ebe ọfisi ya dị. Ị nabatara anya ya, ọnọdụ gị na-anaba anọdụ, ọ na-ebute gị na-eli, ị na-etinye nwa ma ife ha che niile ha na-agagharị. Ị maazị na o megide ritual asị na kedu ihe nwa na-akpọ ha, ndị yawu yawu, ọ yawu gide, ọ yawu ma nke nwa o rie gị. Ọ bụrụ na nwa gị bata, ego mara mma, mana anyị emekwu maka na a na-achụ ego, anyị ama mmazi the implication of iwufu ọbara. Duru ụmụazị ụmụ onye ọzọ pụọ, ha egbuo, maka na ọ bụrụ gị ka eji wee mee the ritual. Ọma ndị gị ka ife o megidezi, o megide ọchọ nge nwa, o were gị mee the ritual. Biko kene ndị nne ka uche anyị dị ya, ka anyị kwụsị ime arụ anyị na-eme arụ. Mmadụ n'oketa o si na ya dugalụ nwa ya na nwa ya na-amụ yawu yawu. What kind of rubbish is that? What is yawu yawu? Ịkwado nwa gị si na ọ na-amụ yawu yawu, na-ekwu na si na ọ na-ego ndị ọcha na-alụ unu. Ọ na-alụ nna nna gị ka ọ na-alụ nna di gị? Ị ga-eji wee bụrụ okenye nọ n'ụlọ egwu a na-amụ n'ọgbịrị. Enough is enough. We should talk to ourselves. There is hellfire, there is heaven. At the end of the day, what are you going to tell your God? Okay, go to different families now. Curse. Ndị egburu mgbe gboo. Mgbe a na-egbu nwa, heaven knows the kind of curse ọ na-ere n'isi nwa gị. Ọ mandịrị gị mma, ọ agbụrụ gị ama mfụrata ihe ọma. So ka anyị na-achị azụ obodo anyị na-achọ ụtọ anyị ga-esisi na ya wee pụta. Please, mothers, stop supporting your children to go into yawu yawu. It's wrong. Oh, tell na nwa gị ama mkpata ego. Oh, so be it. He should just be hustling. But don't give me nwa gị weta ego mara the source of the money. Don't eat it. Start shouting. Let everybody hear you shouting. And by doing that child will never think of using you for ritual. But when you support him, then you'll be eating money. The next day, after you give me ritual, he say na ịma mgbo ego, ị ga-agba ego. Ị ga-agba, ịgba dollar, ịgba pounds, ịgba euro. Because ị na-eli ọbara nwa onye ọzọ. Ifilisie na nke gị na ọma mgbo ego. N'afa Jizọs, nne ọbụla na-asọpọtụ nwa ya nọ na yahoo, ka ọbara m na-anwa gbuo ego n'afa Jizọs. Amen. Onye kata nke eji nwa onye ọzọ mee, ka ejiri ọbara ya mee n'afa Jizọs. Amen. Ka anyị likwa ajụjụ onwe anyị o. Anyị makwa na anyị nọ n'ọgwụgwụ oge, mana anyị na-atinyekwasị aka na ebe ọgwụgwụ oge gbuo onwe anyị. Ọ gịnị dị ife a? Biko mmadụ kwụsị rubbish a, nonsense. Ka Chineke nye anyị amara ka anyị mebe the right thing. In the mighty name of our Lord Jesus Christ. Nwa gị gufubezie ụwa ndị agbata obi a na-agbara gị aka ebe na nwaanyị ada sọpọtụ kwa ife ọjọọ anụnwa, na nwaanyị a na-etikwe mkpu. Mana kịta o nwere onye chọzi ịma ihe mmanwụ na ego na-abịa si ribe ego si pụtaribe ụwa. Ego ndị ọcha na-ara anyị, ha na-eje ebute ya. Mma mbuji gai gbukwa gị ebe ahụ. Bye bye.